ka ewita hụrụ agwọ na-enweghị ọdụ ma bụ ọbara gbabatara n'ọnụ ya. Ewita etie, "Chei, ihe ka nta bịakwutere nte n'ọnụ. Gịnị ka agwọ bụ ọbara na-enweghị ọdụ na-eme n'ụlọ m?" Ewita gbapụ ọsọ ma na-ekwuru onwe ya, "Onye iro gba aka, ọ na-agaghị enweta m taa." Dịka ọ gbara ọsọ banyewa n'ịkpa, enwere otu enwe nọ n'elu aracha ụtụ. Ka ọ hụrụ Ewita, ya etie, "Anya m ahụla ntị m. Chai, ụmụ anụmanụ agwụla." Awụọ jam jam n'elu osisi, na-elezimaghị anya zọrọ ngalaba osisi kpọrọ akpọ. Tai! Osisi agba daa n'ukwu mgbada dị ime nọ n'ukwu osisi ahụ. Mgbada etie, "Onye ka m mejọrọ chọrọ ịgbajichakwa ukwu n'ụfọdụ afọ?" Ka o leliri anya hụ enwe ka ọ gba ọsọ aga, ya onwe ya gbapụkwara ọsọ nke ya ma na-atụle n'obi ya, "Amaghịkwa m oge o bidoro sewere mụ na enwe, nke na ọ chọziri ịgbaji m ukwu m ji amụ nwa taa na echi." Ka mgbada na-agba ọsọ na-ajụ ọnwụ, ọ maghị mgbe o ji gbaga ebe ọkwa yiri akwa, zọwasịa akwa ndị ahụ. Akwa ya azọwasịrị wutere ọkwa na mmụọ ọkwa akwa n'obi mgbawa. Anyanwụ zachapụrụ n'anya ozugbo ahụ. Anụghị ube ihe ọbụla. Ebe niile dere ka iyi. Oke ọchịchịrị dakwasara obodo ụmụ anụmanụ. Chi ejighị eji, chi abọghị abọ, naanị ọchịchịrị na iru uju. Akụkọ ka na-abịa n'agba nke abụọ. Eji m n'aka na akụkọ anyị masịrị gị. Biko, ọ bụrụ na ihe anyị na-eme n'ebe a masịrị gị, debanyere anyị aha gị, tinyere anyị aka ma nye aka tụsaa ozi a. Agba nke abụọ nke akụkọ a na-abịa. Eji m n'aka na ị gaghị achọ ka ọ gbalahụ gị. Biko, nọrọ nso ka ị nwee ike iso na azụ ọnụ mbụ ga-aṅụ mmiri ọma.